Kedive melo madeja bolom nono. Abo mobombo ne weriku. Kabo mobombo ne weribe. Anyam kone kone. Anyam kone kone. Kedive melo madeja bolom nono. Kedive melo madeja bolom nono. Abo mobombo ne weriku. Kabo mobombo ne weribe. Anyam kone kone, anyam kone kone, obenye di bumbade. Ayo, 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 ayo. Ayo akwe bube bonye na agba nka nne ayo oga ka ndi baba ji we libe nya ba ayo ayo bube ayo ka no batakatala no batakata no ayo apatazo na akpanga ayo ayo ndi baba we lo no ge se ba we po na nya ka fu no live de kya ayo ayo ndị bai ndewo no nke a bụ akụkọ ụwa nke anyị na-ewetara unu taa bụ Fraịde ahịa oye bụ ụbọchị 10 n'ọnwa asatọ n'afọ 2018 anyị nọ n'obodo London. Ọka akụkọ a bụ nwanne unu nwaanyị Esther Akudinobi. Onye mụ na ya na-ewetara unu akụkọ a taa bụ Delight Amatobi. Na mbụ nọrọ unu ụfọdụ isi akụkọ anyị ji taa. Sinetọ Orji siri oti na ya ejighị egbe sogide ndị INEC ka ha kpọọ rịzọlt asị. Abia steeti anabatago mmeghe ahịa pụrụ iche na Nigeria. Otu obodo na Anambra steeti enyego onyinye 20 plots ala ka arụọ refinery. Ndị uwe ojii ejidego onye ori ji afa gọvanọ Obianọ na-ezu ndị mmadụ ori na ịntanetị. Ndị obodo Achịma etigo mkpu sị na erosion egbugo obodo ha. Ngwanụ n'ụlọ akụkọ a n'uju ya. Gọvanọ na-achịbụ ndị Abia steeti ma bụrụkwa onye nnọchite ndị na-eme iwu na sineti bụ Chief Theodore Orji si na aka ya adịghị na ihe mgbanwe vootu ndị INEC jiri nye gọvanọ na-achị ugbu a bụ gọvanọ Okezie ọchịchị. Gọvanọ mbụ bụ Chief Theodore Orji na-ewekwa iwe si na onye otu ndị apụga bụ Dọkịta Alex Oti si na ya gara na headquarter ndị INEC dị na Ụmụahịa nakwa nke ndị Residential Electoral Commissioner si ha ka ha bugharịa vootu na Obingwa nakwa na Osisi Ọma. Ọ sịkwa na nke a abụghị eziokwu na ha chọọ ihe na-eme ha ebe osi. A sị na ahụ dị mkpa ahụ ogologo imi ya. Gọvanọ Okezie Ikpeazụ bụ ọchịọra nke Abia steeti gbara n'ọchịchị were nchekwu kee n'ukwu ya si na ya ga-ebulite azụmahịa dị n'Aba elu. O wee na-agba mbọ na-ezisa ozi ngwaọrụ niile a na-alụ n'Aba ruo ori na nwa amadi a bidoro yiwe akwa emere n'Aba tụtụrụ akwa foreign wears tụfuo. Mkpu niile nwoke a na-eti buputere Aba mee ka federal gọọmenti bịa nọrọ n'Aba ugbu a na-agba mbọ n'agbanyeghị na pati federal gọọmenti abụọ pati Ikpeazụ. Anyị niile mana ọkụ bụ electricity bụ ihe kasị mkpa n'ịkwado obodo na ibulite ụlọ elu. Ya mere ndị federal gọọmenti nọzi n'Aba ugbu a na-edozi ihe gbasara ọkụ. Federal Ministry of Power, Works and Housing ebidogo ọrụ n'Aba. Ha etinyego 50 megawatts of power plant nke a ga-eji wetara 37,000 shops ọkụ na-arịa arịa. Ọkụ nke agaghị anyụ anyụ dịka ọkụ ofesi si adị. Ha nwelekwara ọkụ a fụ na 6 months na ọkụ anyụghị anyụ. Ha gakwa na-arụcha ọrụ a na 2019. Ndị na-arụ ọrụ a bụ ndị Ruyi Group bụ ndị nwere ọrụ na Beijing, Pakistan na Ethiopia. Ọrụ a ga-emetụtakwa akụkụ Abia steeti ndị ọzọ dịka Osisi Ọma, Ugwu na Agbọ na Ụkwa West. Nke a akụkọ si Anambra steeti n'okpuru ọchịchị Anakụ Community. Nke a dị na Anyamelu Local Government.
ndị obodo a nyere nnukwute ala ebe a ga-eji anọcha mmanụ nke ndị oyibo na-akpọ refinery. Chairman ndị Hoscon a na-akpọ Anthony Chiokwe nakwa deputy ya bụ Anene Onyelegbe Gregory bụkwa ndị na-ahụ gbasara ọganihu obodo a. Ha kpọkwara aha obodo ndị dị iche iche nwegasịrị ebe a na-amị mmanụ nke aha ha bụ Aguleri, Ọgwa Ikpele, Ọgwụ Anịọcha, Anakụ, Abagana, Ọkịja nakwa ndị Ụmụnachi. Aha niile a bụgasị ebe a chọpụtara enwere olulu mmanụ nke ga-ebute ọganihu n'obodo anyị bụ ala Igbo. Onye ori nke ịntanetị bụ onye ndị bekee na-akpọ internet fraudster ka ejidere. Nwoke a na-agwa ndị mmadụ na ya bụ gọvanọ Willie Obianọ nke Anambra steeti. O mepere Facebook akaụntụ n'aha gọvanọ were ya zuo ọtụtụ ndị mmadụ ori. N'otu aka ejidekwara 26 armed robbers na Anambra steeti were ha jee njegharị iwe a na-akpọ parade ma ha ma egbe ha na ammunition ha. N'otu aka ahụ ọtụtụ ngwa agha eji egbu ndị mmadụ ka afọkwara na Anambra steeti. Ejidekwara ndị na-alụ ha bụ armed manufacturers. Ndị ozi wee na-asị na ndị niile a na-alụkọ ọnụ ka ndị otu nzuzo na a na-akpọ ha Yahoo Boys. Ha bụ ndị internet fraudster, bụrụkwa ndị ha na ndị na-arụ ngwaahịa na-arụkọta ọrụ na-eje abalị dimegwu, bụrụkwa ndị nnapụ. Na command headquarters na Anambra steeti nke polisi bụ kọmanda ha bụ Garuba Ụma ya na ndị isi polisi na Anambra wee sị na Chukwu mere ebere ha ejide ndị a na-ekweghị ka ndị ọzọ ṅụọ mmiri tọgbọ iko. Ewee kpọrọ ha ncha gagharịa n'obodo niile ka ndị ọzọ were ha mụrụ ihe. Ndị achị na-anọ na Agụata Local Gọọmenti dị na Anambra steeti na-akpọku ndị federal gọọmenti ka ha gbatara ha ọsọ enyemaka. Onye na-agbasa ozi a bụ Maazị Modestus Ụmụnzekwe. Ọ na-akọwa na mmiri na-achọkwa imebiri ha ụzọ na-achụpụkwa ndị nọ n'ụlọ. Ọ sị na ihe mmiri a bidoro oge gọvanọ chịburu Anambra steeti bụ Peter Obi kpụwara ụzọ, mana ndị gọọmenti ya emechakwaghị ụzọ ahụ tupu ha pụọ n'ọchịchị. Maazị Modestus Nzekwe na-akọwa na mmiri ihe ọ na-eme n'obodo ha bụkwa ihe nkarị. Ọ na-asịkwa na ma ọ bụrụ na eledukwa anya na obodo ha agakwa ekwekwa mbanye. Ihe a mere ka ọ na-arịọ federal gọọmenti si ha bịa lebara ha anya tupu ọ karịa na ihe mmekwata. Ọ kọwakwara na ụlọ akwụkwọ nke St. Peter's Secondary School dị na Achịna na o mekọtara ha ma mekọtakwa mahadum St. Peter's Catholic Church nke dị na Ọka Diocese. Ha nọkwa na nsogbu gbasara ihe ụzọ mkpọwa. Ya mere ọ na-arịọ gọvanọ n'ugbu a bụ gọvanọ Willie Obianọ ka ọ bịa nyere ha aka gbasara ihe ọgbaghara na-eme n'obodo ha gbasara ụzọ mkpọwa. N'Ebonyi steeti, mmadụ 41 bụ 41 n'oyibo ndị nọ na nga maka otu ihe maọbụ nke ọzọ bụ ndị a tọrọ n'agbụ n'izuụka gara aga. Mmadụ 24 bụ 24 n'oyibo ka a sị lawacha. Mmadụ 17 bụ 17 n'oyibo bụ ndị enyere bel. 3 n'ime ndị a bụ ụmụaka na-erubeghị 18 years. Ụfọdụ n'ime ha ka a sị na ha nọfego afọ ha kwesịrị ịnọ na nga. Ụfọdụ bụkwa ndị nọ awaiting trial n'onweghị ihe eji aka ha mere bụ lack of evidentiary support. Ihe ndị a bụ site n'aka ọlụ nke Chief Judge of Ebonyi State, Honorable Justice Aloy Nwankwo. O kwukwara n'okwu kwee nkwa na ya ga na-eleba anya n'ihe gbasara ndị nọ na nga ka enwe ike ikpe ikpe ziri ezi ma mekwa n'ihe dị mma n'Ebonyi steeti. Kenneth Okonkwo nke ndị mmadụ maara a na-akpọ Andy na onyonyo Living in Bondage ebuterele ọtụtụ ndị Igbo ihe iwe site na okwu gbasara ndị Igbo si ha ka ha kwadosie ike onye ọchịchị na-achị ala Naịjirịa ugbu a bụ President Muhammadu Buhari. Nke a mere ka ọtụtụ ndị Igbo na-ahụzi ya na ọ bụ ogbu ara ọbara. Nke a mekwara ka iwe na ọnụma ju ọtụtụ ndị Igbo obi. Ha sịkwa na okwu ya egosighị na ọ wụ onye nke anyị. Okwu Kenneth Okonkwo kwuru
mere ka ndị Igbo na-ewe oke iwe si na ha ga-eme ka nwoke a mara na o nweghị onye Igbo ọbụla ga-ewere nwanne ya ree maka ego ga-enwe udo n'ala Igbo. N'okwu Kenneth Okonkwo, nwoke ma bịachiri saa ndị mmadụ okwu si na ya kwụsịrị ike n'ebe ya kwụ na President Muhammadu Buhari bụ onye nke ya maka na ọ ga-emeta Naijiria n'ala Igbo mma. O wee gaa n'iru si na ndị na-ata ya ụta na ha abụghị ezi mmadụ, na ha bụ ndị omekome na ndị ọjọọ. Na nke mbụ, na ha ewetabeghị pati kwụrụ chịm ịnụ ọgụ merie Buhari. Nke abụọ, na nwa Igbo ọbụla tozuru oke mana uche onye adịghị ya njọ. Ọ bụrụgodị na mmadụ kwuru okwu na-adịghị mma, o kwesịghị ka isi na ị ga-egbu ya ma ọ bụ hala na onye ahụ akpọọ gị iyi makwa na okwu jọọ gị. Nke atọ, ọ sị na Chukwu nyere anyị ọnụ na ike ikwu uche anyị, ya mere na ndị a na-ata ya ụta na ihe ha na-eme ajọka. O metụrụ aka wee sị na Buhari meziri obodo nye aka chụọ ndị terọrist na-agba mbụ obodo anyị, na ndị na-achụbu obodo anyị mbụ gbawara ndị amị Naijiria aka. Ndị terọrist wee na-egbufu ndị amị ka ọkụkọ, kama mgbe Buhari batara na ọ bịara nye ha ngwa ọrụ na ha menyuo ndị terọrist anya. O wee sịkwa na Buhari ka ndị PDP mma, na ndị PDP enyeghị anyị ọkụ, ha enyeghị anyị mmiri, ha enyeghị anyị mmanụ petrol n'afọ 16 years ha chịrị Naijiria. Ọ sịkwa na nche obodo na ịkwụ ndị ọnụ ụgwọ bụ ihe Buhari bịara bulie n'obodo anyị, ma ndị PDP akwụghị ndị wọkas ụgwọ. O mechiri okwu ya sị na mgbe Buhari batara ọchịchị ka prices of oil dabara na foreign market, kama na o jichikwara ike lụọ ọrụ n'agbanyeghị ihe nke a. Gọvanọ na-achị Anambra steeti bụ Chief Willie Obianọ kwere nkwa 50 million iji kwado ihe gbasara onyonyo na ABS Film Academy. Gọvanọ Willie Obianọ kwere nkwa n'Awka oge mmemme graduation. Ọ sịkwa na ebumnuche ya bụ ka ime ihe gbasara Nollywood nke isi mbido ya bụ na ala Igbo, ka ihe gbasara onyonyo bidoro na ọ ga-emekwa ka ihe niile ndị alaghachitakwa n'ala Igbo. O kelekwara Chief Nze Uche Nworah bụ Executive Director ndị ABS ya na maneja ya. Ọ sịkwa na ha na-arụ ọrụ ọma na ABS, na ya nwa bụ Willie Obianọ ga-akwadosi ha ike n'ọrụ ha na-arụ na ABS gbasara ihe onyonyo na Anambra steeti. Otu ụmụ ntorobịa, a body of youths n'olu bekee, n'obodo Ụmụdịọka nke Awka South Local Government Anambra steeti bụ ndị a na-akpọ Okolobịa Awka, na-akwado imeghe ụlọ Information Technology Communications ICT n'etiti obodo na Community Hall fa. Ebe a ka a ga-enwe igwe dịgasị iche iche iji nyere ụmụazị aka ka ha bekee na-akpọ transferable skills. Ndị otu youth a nọ na-agbagharị na-akwalite obodo ha elu inyere ibe ha aka. Tinyere nke a, ha gbakọtakwara na-alụzi ọnụ ka eweta nche n'obodo, na-ewetakwa mentorship programs a ga-eji nyere ndị obodo aka. Ndị ozi anyị wee na-asị na-arịọ na ndị Igbo anyị nọ n'ofesi kpọtụrụ ụmụ ntorobịa ndị Ụmụdịọka Awka wee kwado ha, nyere ha aka. Ha wee na-asịkwa na anyị kwesịrị ịgba mbọ zie ozi gwa ndị ntorobịa niile nọ na obodo niile dị iche iche n'ala Igbo ka ha ṅomie ndị a, rapụ ịnọ n'obodo na-emebisi obodo, na ọnụ obodo na-eme ịmakwa ndị abụ makwa ndị abụ, kama ka ha mekọta onwe ha ọnụ nye aka dozie obodo. Gọvanọ Ebonyi steeti bụ Gọvanọ David Umahi jụrụ na ya agaghị ekwe ka ndị APC mee rali ha na ala stadium nke Pangele ọrụ ata nke a dị na Abakaliki maka na ọ bụghị stadium nke federal gọọmenti. Ọ sịkwa na o nweghị ihe ha ga-eme na nwoke ata ka ụkwụ ha banye na ọgba egwuregwu a. Ọ sịkwa na o nweghị ihe gbasara gọọmenti n'ala ahụ, o nweghị aka gọọmenti nyere ha n'ala ahụ, n'ihi nke a na ndị APC agaghị eji ya wee mee rali ha, na ha chọrọ ebe ha ga-eme rali ha na ọ bụghị na stadium nke Pangele Ọrụata stadium, na ha ga-mara ebe ha ga-eme nke na nke ọbụla ha ga-eme
mana ọ bụrụ na stadium ahụ ebe ebumnuche ha na ọ gaghị eme eme. N'okwu gọvanọ Mahia na APC na Ebonyi steeti, anyị nwetakwara ozi na ndị All Progressive Congress Party a na-akpọ APC a si na part Orutangele Stadium Abakaliki na ọ bụ nke ha, na onwekwa onye ga-egbochi ha ime rally n'ebe ahụ. Onye isi APC n'obodo Ebonyi steeti a na-akpọ Honorable Eze Nwachukwu kwusiri okwu ike baa mba n'olu ike wee sị na ha ga-aga n'iru mee ihe ha chọrọ ime maka na ha mezuru ihe niile ha kwesịrị ime n'iwu gbasara iji ebe a mee ihe ha chọrọ ime, na ha tinyere aka n'akwụkwọ filie fọm niile enyekwana ha approval according to the Nigerian law. Ya mere ọchịagha ndị Ebonyi steeti enweghị ike isi ha kwụsị. Nwachukwu wee gaa n'iru na-asị na PDP chọrọ ịkwụsị rally a maka na APC na-abawanye n'ike n'ike na Ebonyi steeti na ọtụtụ ndị PDP chọziri ịbanye na APC. Fada Mbaka sị na ya kwadosiri ike gọvanọ na-achị ugbu a n'Enugu steeti ike bụ gọvanọ Ugwuanyi ka ọ chịrị na-aga n'ihu. Ọ sịkwa na gọvanọ Ugwuanyi ekwesịrị ike na o gochikwala na ya nwa bụ nwa Chineke site n'ịkwụ ụgwọ ndị ọrụ gọọmenti ụgwọ ha n'oge ha kwesịrị na-eleghị anya n'azụ. Fada Mbaka sịkwa na ọdachi ọbụla ga-eme ka gọvanọ na-achị ugbu a bụ gọvanọ Ugwuanyi ka ọ hapụ ị na-achị na-aga n'ihu na ọ gaghị enwe isi. Nke a mekwara ka gọvanọ Ugwuanyi kwekwa ndị Enugu steeti nkwa si na ya ga-agbalị ike ya ihe ya nwere ike ime ka ihe na-aga n'ihu n'Enugu steeti. Ọ sịkwa na enyemaka ọbụla ya ga-enye ime ka ndị na-arụ ọrụ na-enweta ụgwọ ọrụ ha oge ekwesịrị na nke ahụ ka ya ga na-eme. Fada Mbaka wee nye ngọzi ya si na ọganihu bụ ihe ga na-eso gọvanọ Ugwuanyi na-aga. Maka na n'okwu gọvanọ Ugwuanyi a, ọtụtụ ndị nọ n'ime obodo n'Enugu steeti ekenego Chineke maka ọdịmma ya sitere n'aka nwunye gọvanọ bụ Her Excellency Mrs. Monica Ugwuanyi, onye chetara ndị ụwa na-atụ n'ọnụ n'Enugu steeti wee bido Ugo Touch Life Foundation Youth Foundation a ka nwaanyị ọma ji weta ahụike n'efu bụ free medical care. O wetara nri, weta akwa na enyemaka ndị ọzọ n'ime ndụ ụmụaka ndị nne na nna ha dara ogbenye. N'obodo Aniri Local Government Area, ọtụtụ ndị mmadụ pụtara n'igwe na-eto nwaanyị a maka ọrụ ọma ya n'inyere ndị mmadụ aka. Mgbe ọ bịaruru ebe ahụ burukwa onyinye ọma ya niile bata. Otu nwaanyị a na-akpọ Mrs. Ujunwoye, onye nkụzi ụlọ akwụkwọ praịmarị, gwara ndị ozi anyị na ọtụtụ ndị mmadụ akaraghị ori ịnwụ ma ọ bụghị maka Chukwu zitere nwaanyị a ka o nyere ndị mmadụ aka. O wee zakwa na ọbụ Chukwu kpọrọ ya wee bịa gbatọsọ enyemaka n'Enugu steeti, ọkachasị ọtụtụ ụmụaka ndị ọrịa ọjọọ bịakwutere ndị nne na nna ha enweghị ego ikpoje specialist hospitals. Free medical care mere ka ha dị ndụ taa. Her Excellency Mrs. Monica Ugwuanyi wee kwuo okwu yọọ ndị nwere ego n'obodo Enugu steeti sị ha na ha nyere ndị ogbenye aka na Chukwu ga-agọzi ha. Nke a bụ okwu iwe. Deputy Gọvanọ Mmadumerem bụ onye gọvanọ Imo steeti Rochas Okorocha nyere akwụkwọ ịchụpụ ya n'oche. Ọ na-ekwu na oke iwe dị ya maka na nwa okoro abụ gọvanọ Rochas Okorocha bụ onye ya tara ahụhụ na ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị nke ndị mmadụ ma. N'ihi nke a, iwe na ọnụma juru ya nwa awụ Mmadumerem obi. Ọ na-asị na Okorocha mere ya ihe mwute. Nke a mere na o butegoro deputy gọvanọ bụ Mmadumerem ọgbaghara n'obi ebe ọ ga-eso. Onye otu ndị PDP bụ Maazị Ihedioha agaghị achọ ịrụ ọrụ agaghị achọ ka ya na deputy gọvanọ rụkọ ọrụ. Ma ọ bụla dị agbasa bụ onye otu ndị apụga agakwaghị achọ ka ya na ya rụọ ọrụ n'ihi na ihe mere n'afọ 2013 mgbe gọvanọ Okorocha mekwara ya ihe a o mere Mmadumerem ugbu a ma were deputy gọvanọ Mmadumerem wee nọchie ya. Maazị Mmadumerem nọzi n'ọgbaghara ugbu a mana
ebumnuche ya wụ ịnọrọkwa na APC na-elechukwa anya n'ihu ka ọ mara ebe onye nzọpụta ga-esi wee bịa. Police Public Relations Officer nke Imo Steeti bụ Mr. Andrew Enwerem kwuru na ejidere ndị otu nzuzo karịrị mmadụ 50 bụ 50 n'oyibo ebe ha si na Rivers Steeti na-eje burial ground dị na isi ala mba anọ. Ndị uwe ojii jidere ha wee nweta automatic pistols nke arụrụ na England 6 n'ụgbọala ha kịta ejizighị eji. Ndị nọkwa n'ebe ahụ sị na ha gbara ọsọ mgbe ndị uwe ojii jidere ha kama emechara chụgide ha ejide ha. Ya mere ndị ozi anyị na-adọ aka na ntị sị na onye ọbụla na-ala emume iri ji n'afọ maọbụ emume ọzọ ọfala saa anya mmiri pịakọtakwa onwe ya ma mechiekwa ọnụ ya maka na obodo bụ igwe, obodo jọrọ njọ. N'ikpeazụ, ndị ozi anyị mekwara ka anyị mata na kemgbe e kere Imo Steeti na 1976 ọ dịbe mgbe ihe gbasasịrị agbasasị n'iwu ala ahụ bụ constitution nke obodo ahụ ka ọ dị ugbu a. E mere ka anyị mata na obodo Imo Steeti enwego gọvanọ ọchịchị onye kwuru uche ya 5. Ha bụ Chief Sam Mbakwe, Senator Evans Enwerem, Chief Achike Udenwa, Chief Ikedi Ọhakim na nke ikpeazụ abụ Owele Rochas Okorocha. Kama n'ọnọdụ ndị a niile onwebeghị nke karịrị ọjọọ karịa nke dị ugbu a. Imo Steeti dịzị ka private company mmadụ dịka steeti ndị ọzọ n'Igbo n'ala Igbo na-enwe uto n'ala ha na ha na-akwado ọganiru. Imo Steeti nọ na-eji ndị ọrụ ụgwọ na ndị penshọn ụgwọ. Achụgo deputy gọvanọ abụọ. Mpụ ọzọ dị iche iche na-agakwa n'iru kịta. Ọ bụzi sọsọ ndị gọọmenti Imo Steeti kwadoro na-anọ n'isi ma ha metere ya ma ha emete ya. Nke a bụrụ ihe ịgbanwoju anya n'obodo bụ ebe a kacha nwere ndị gụrụ akwụkwọ n'ala Igbo bụzi ebe ihe anya mmiri a na-eme ka ihe a ga-eme maka nke a. Otu a ka ọha anyị n'ọnụ n'abalị a. Nwanne unu na-asị unu ndewo unu. Abụkwanụ m Esther Akụnaobi. Ewe bụrụkwa nwanne unu nwaanyị bụ Delight Amataobi. Ka ọ dị n'ụzọ ụka ọzọ ka emesịa nọ. Anyị ewetagoro akụkọ a na isi njedebe. Udo dịrị unu. Ndewo. Ndị be anyị ndewokwanụ. Anyị ekelele unu si unu agbalịala wee nọgide anyị. Anyị ma na akụkọ ụwa nke anyị kọrọ unu taa na ọ dị unu mma n'obi na unu hụrụkwa ihe na-eme n'obodo anyị, maka ihe anyị nọ ebe a wụ ịkọwara unu ihe na-eme n'obodo anyị ka anyị chịkọta aka ọnụ wee mee obodo ka ọ kwụrụ jinji. Ya mere anyị ga-akọrịta akụkọ na ihe gbasara akụkọ ụwa nke anyị kọrọ taa ka anyị tụlee ya mara ma ihe ndị nke anyị kọwara ka otu anyị ga-esi wee mee na-aga n'ihu. Onye na-anụkwa olu ya bụ Delight Amataobi. Nwanne m nwaanyị Nnenna, ajụ m ga-ajụ ihe gbasara nwanne anyị nwoke a bụ Kenneth Okonkwo nke ndị mmadụ maara a na-akpọ Andy. Kedu ihe nwere ike ịkọwa gbasara ihe akụkọ ihe a o kwuru na-eme ka ala Igbo na-ete jinjim na-eme ka iwe dịrị anyị n'obi? Biko o nwere ihe nwere ike ikwu gbasara ya? Delight nne m ndewo. Imeela. Anwalekwalanụ m yọgharịa okwu ndị o kwuru. Ọ na-eri isi abụọ. Ụfọdụ ndị sị na ọ naraghị ego gba na-akpa. Mụ a nọkwa n'ebe ahụ mgbe enyi nwoke mmadụ ego ata ya ụta ihe m na-ama maka bụ nwa Chukwu. Kama ya nwasa akwa na ya na-ekwu ihe dị ya n'obi na onye ọbụla atakwala ya ụta maka na uche onye ọbụla adịghị ya njọ. Ihe o kwuru bụ eziokwu. Kama mụnwa dịka nwanne ya nwaanyị aga m asị na okwutechaghị okwu ahụ maka na obodo iwe na-ewe ndị mmadụ, agụụ ji ndị mmadụ. Ndị na-asụ Oyibo si an angry man, a hungry man is an angry man. Ndị ụmụaka anyị na-ata afọ ịpụta na-ekwu ihe ndị a afọ m aka onye ọ ga-enyere ndị Igbo makwa na ndị Naịjirịa. Kama na ụwa nọ n'ime onwe ya masị ihe niile,
awụ ogologo na nwa m etola ọkwado PhD bụ n'ogo akacha wee ma akwụkwọ ya mere aka m asị ndị ọbụla wetu obi ka agbabata nwanne anyị dụọ ya ọdụ hapụ isi ka igbuo ya maka anyị bụ ụmụ Chukwu kama ọ bụrụkwa na nwanne m nwoke Kenneth na-ege m ntị aga m asị gị ikwutechaa ya ibi ikwu okwu ị ga-efe odotu ọnụ gị obere mara mara na ọnwụ ihe niile ka mmadụ na-ekwu mgba akpọwaziela ya n'onye ọ gala nara ngara onwe nke ọ nara ya ụnọ ihe o chere mgbe ụfọdụ ya ọrụ na o che na isi ga-apụtara ya na APC na Buhari laghachi na Buhari ga-eme ya eze ọjọkakwana mana ihe m chọrọ ịkọwa o nwere onyonyo egosiri ya nwa na nwanne anyị nwoke bụ Jonathan Goodluck ebe ọ na-ekwe ya n'aka ebe na ndị PDP nọkwa na-eri na-aṅụ ọ na-akọwa na ihe ahụ na ebe ahụ ya hụzikwa ya ka ọwụ maka na onyonyo ahụ hụrụ ya na Jonathan na ebe ọ na-akwado ndị PDP o nyeziri mgbagharị anya na-asị nwaokoro a nọ ebe a mechaa wufe ebe a o nwere ihe mere maka a na-asị na onye ihu ihu mepe ọnụ kwuo okwu ya dịka nne ya na nna ya azụ ya azụ mana ọwụ na asị m tenye ya n'ọkụ asị ejiri aka nri kọọ nwatakịrị ejikwa aka ịkpado achịta ya azụ ọ nwere ike wụkwa ma ndị ọ na-akwadoro na-achọkwa ka anyị nwa ka etinyere anyị ọgbaghara anyị na ya lụwazi ha sị na ihe ha che n'obi na ọ gwụchaala ma n'obi m masị onye ọbụla na-ewe iwe anyị weta ewu anyị wedatata obi maka na anyị gbukwa ya ọkwa onye nke anyị ọkwa ọbara anyị ka anyị kpọ ya na ọwa akụkọ onye ihu ihu mana o nwekwara ike n'uche ya okwuo na ya ma ihe ya na-eme ọwụ ya maka na ihe nọ n'obodo ahụ gị na-eme gị zonye ụkwụ zọpụ onye ọzọ nwere ike kpụrụ aja gị si gafee ebe a ya akwa gị zodo ihe awụ aka n'ọkụ gị maka ihe gbasara ihe ya na ndị PDP na ndị APC o butere ọgbakọju anya kama o nwere ihe m chọrọ iti n'ebe a na-ama akọjọ onye ọbụla kama o kwutukwara okwu gbasara ndị PDP ndị PDP a bụtụkwa a bit of a disappointment maka nchekwube enwere n'ebe ha nọ onwecha nke ha mepụtachara and ha nwere opportunity for 16 years onwecha ihe ha mere anya nọ na-agbada na-eje nke ahụ bụ eziokwu na nke ahụ onwecha ihe gbara ọkpụrụkpụ PDP mere for 16 years enyere ha ọnọdụ ha nọ n'obodo anya na-eme ya ọgwa ihe a ga-agbatụkwa ndị PDP ka o nwere otu nwunye ọnkụ m n'ụlọ Aunty Jane ọ sị na ya na onye kpọrọ ya asesewe okwu na mgbe ahụ ọ na-elubara ya okwu ka a na-eji ya amụrụ ihe okwu ya gbara ọkụ ọ sị na mgbe ụfọdụ na peace dịrịtụ udo dịrị isi ike na ya ga-akụchara ka ya mata ihe na-aga ya n'azụ ihe mmụta nọ na ya o kwuru ya ọ gwara ya mama m mgbe ya na mama m na-agwa m ma na-achị kama ugbu a m toro bụrụ ihe mmadụ tozuo oke ka m ghọtara ihe ọ na-ekwu mmadụ kwuo ihe gị ga tụlee PDP o nwere ebe ha nọ dahie ha tụlee so that ha nwee another opportunity ha mara ihe ha ga-eme ha ga-enyezikwa onye ọbụla ammunition ịchọ because na nwa okorobịa nwere ka akpọgo ya n'azụ convince ya sị elegodo PDP nọ sitinye na mere ngene kpucha yanwa tikpuche ma si n'eziokwu na ndị a ka bịara echi gara aga ụnyaahụ na ha emeela karịa ndị PDP ya hụ na n'isiokwu anyị na-akọwa na uche onye adịghị ya njọ mana nwanne anyị nwoke biko tupu ga-ekwu okwu chee ma gị na-ekwu maka na ndị Igbo iwe dị anyị dị ka ndị bu anya mmiri n'anya anyị ebechabeghị akwa ka anyị na-ebe anyị ebechabe akwa ụmụnne anyị ndị Igbo gị bịakwasịkwa anyị na anyị bere gawa ọhịa oyi mana ka anyị na-ekwukwa mgbaghara a sị na mmehie ga-adị mgbaghara ga-adị anyị na-ayọ ndị iwe dịsị ha biko ka anyị jiri ya nwayọọ sogodi nwanne m ka ọ ghara imegharị anyị anya ma okwu ghara imegharị anyị anya ilekwasị anya ebe anyị na-aga biko ka anyị tụlee uche na-ekwu nka mana okwu ọzọ m ga-ajụditekwa ahụ o nwere ihe anyị kwuru gbasara gọvanọ Obianọ gbasara inye ndị Nollywood ego 50 million
50 million abụkwa ha obere ego nwanne. Anyị na-akọwakwa na enwere ihe ndị oyibo na-akpọ erosion na-eme na obodo Anambra steeti nke ha na-ebe akwa ya na-asị na mmiri a na-achọkwa ịchụpụga ha n'ụlọ na-emebisiri ha ụzọ. Ndị na-agakwa n'ịmụ akwụkwọ ụzọ ha si aga na-emebisiri ha. Ọ ga-adị mma ka e were 50 million a tinye n'onyonyo nke anyị nwa chọkwara ka ọ na-aga n'ihu ka ọ ka ebidogodi zọpụtagodi ndụ tupu emewe ihe ka ihe nwere onyonyo TV dị mma. Nollywood ka nwanne anyị nwoke ahụ bidola ala Igbo. Anyị ma ya dị na nwata mgbe anyị mere livide bụ gị na-aṅụ. Ọ dị mma. Onweghị ihe a ga-eji tụnyere ndụ mmadụ esemokwu uche m. A nọrọ n'ụgbọ mmiri eburu gold buru silva n'ụgbọ mmiri na-eje ọlaọcha na ọlaedo a na-eje enwe ihe a na-akpọ ụgbọ tiwa. Iwu dị na mmiri bụ na a ga-esave human lives niile if I touch your gold. Gold can be replaced. Silver can be replaced, but you can't replace human life. Mayday. Otu aka ọ dị nwanne m nwaanyị. A na-agụ n'economics mgbe anyị mụrụ economics na nwata sị scale of preference. A na-prioritize things. Anọ nga ahụ ndị a na-eti mkpu ndị achịna na erosion chọrọ igbu ha, erosion chọrọ igbu ha. Gị ndị ewere 50 million ka wunye n'onyonyo. Asị m na nwanne m nwoke a emetacha nke ahụ. O kwesịrị iji ike zọrọ ndụ, ọzọcha ndụ. Ebido biko onye dị ndụ na-elele onyonyo. Mana ihe ọma dị mma. Anyị asịghị na ihe ọma adịghị mma omume. Ma ọ bụrụkwa na ebe ego 50 million a si apụta 100 million ọzọ ga-apụtakwa ijikwa edozie ndụ. Ọ dịkwa mma. Mana ọ bụ na 50 million na-ebute ya ọsọsọ onyonyo a ga-asị na ego eji emeji ụzọ ebe ndị mmadụ ga-esi gafee ka ndụ dịrị adị. Biko anyị na-ayọ biko ka eburu 50 million butegodi na ebe e ga-eji zọ ndụ ka anyị bịa kọwazie akụkọ onyonyo maka anyị lewe ndị nke emego na-eme na-aga ọkwa ya anyị lechaa ya elegharịa ọka mmụta a na-amụta mgbe ọbụla. Ya mere ihe niile ndị a anyị na-asị ndị gọvanọ anyị mana unu na-agbalị o mana ọ bụrụ na enwere ihe na-emechi ụnụ anya ma ọ na-erigoro n'elu ọchịchị ahụ anyị na-ewepụ ya n'aha gịnị Jizọs amen. Ya mere nwanne m nwere ihe ị nwere ike ikwu gbasakwara Imo steeti maka ihe gbasara Okorocha ka anyị kpọkwado Okorocha makwa ma ọcha ya ọ ka ga-achapụta maka na aha mmadụ a na-egbu ya. Ọ zara Okorocha anyị na-echekwa n'ọcha ahụ ka ọ chapụta ma a sị na osite a dị mma anyị ekele Chineke mana anyị ga na-akpọtụkwa ya Okorocha na-echekwa ka ọcha ahụ ka ọ ga-achapụtakwa. So biko nwanne m enwe ihe inwe ike ịkọtụ ma enwetara ọcha ị na-ahụtụ na ihe gbasara nwa Okoro a biko. Rochas Okorocha na-ekwu okwu ya nwanne m. Ihe ya gbanwojuru m anya ya mere amaghịzi m ihe m ga-ekwu kama aga m ekwu okwu maka na Rochas a na-ekwu okwu ya bụ nwoke enwere ọtụtụ nchekwube olileanya n'ebe ọ nọ mgbe ọ dabatara n'ọcha ya bazie nga ahụ ozie eze onye agwala apparently ozie eze onye agwala m bidozie na-eme ihe sọrọ ya ndị mmadụ a na-anwụ. Enwere m ụmụnne n'ụlọ ndị na-dịka ọ dapụgo nwanne anyị ndo biko nwanne anyị ebe ebe ọbụla isi akpọ iwe ewela gị biko kpọgharịa anyị maka okwu anyị ji na studio taa bụ okwu gbara ọkpụrụ. Okwu anyị chọkwara ka ndị mmadụ weta uche ha ka anyị tụlee maka na anyị na-asị na uche ọbụla dị mma ọ dị mma iwepụta. Ya mere ụbọchị taa bụ ụbọchị nkọwa ala Igbo ele ụtọ ga-esi adị mma mana okwu anyị kpụ n'ọnụ bụ okwu gbasara Okorocha maka na Okorocha enwere ọtụtụ ndị mmadụ nwere hope na ọ ga-abịa onye bigoro n'obodo oyibo mee ihe na ọ ga-eji idea obodo oyibo a bịa nye aka kama ahụchaghị ya ịghọtara ụzọ ihe butere ihe dum a ndị mmadụ a na-anwụ ndị mmadụ a na-ata ahụ. Ugbu a ọ dịzị ka ọ bụ ihe akaja ọ bụzi ka a na-achị anya ọchị ịghọtara ihe kwesịrị. So otu ọ dịzị
So ihe gbasara Okorocha bụ ihe kwesịrị ka etinye anya. Ama na ọ na-aga ịpụ, ọ pụwala. Ọ ga-egbuzi na ya egbu ma na-apụ. Ndị ka ọ na-apụ ya ka ndị Imo steeti gbaa mbọ chọta onye nwere progress ndị Imo n'obi. Ozi onye Imo ga-eme maka na onye ka onye nke m. Onye anyị na-achọ onye ga-eme Imo steeti kpọọ onye a onye ya kpọọ onye a onye ọwụhụ na maka na oshi obege isi na onye ga-achọ. Maka na ihe ọchịchị a na-ekwu na akwụkwọ na ọchịchị family ka na-agbazi ha nkịtị ha na-emezi ihe sọ ugbu a na ọ dịzị ka ọ na-achọkwa ịchọ onye ọ ga-akwara akwanyega nga onye kwabịa kọntinu kwa n'ọrụ ọma ya mana enwe ya ajụjụ nchọrọ ịjụ mgbe nwoke gụrụ abụ Okorocha win anyị mana n'obodo UK a ma ọ bịa ma Tom ma Dick ma Harry pụtachara ma ndị ngwọrọ pụtachara bịa soro ya ṅụrịa mana ndị niile a rụzie ndị ọ dị ka ọ pụrụ aka n'isi wụọ mmiri nwezi onye ọ na-echeta. Kedu ihe ndị Igbo ga-eme ịkpọta ezigbo mmadụ na-awụhụ onye nyere ha ego si ha kpọọ aha ha ma onye nke ha maka na nwe nwanne m mana ọ gaghị achị obodo achịta ha aga m asị ya gara maka ndị matara ahụhụ dị egwu anyị chọrọ onye ọma. Ihe a na-akpọ eziokwu bụ ndụ. Anyị kwesịrị ikwuru onwe anyị eziokwu, enyocha mara onye anyị ga-atụnyere vootu maka were akpara asa nyecha gị iricha atọ eru echi nwụọ. Maka Rochas a batara ka ha na-akpọ onye mmadụ niile tụkwasịrị obi a na-eto kama mgbe ọ bara ebe a nọrọ ya were aka abụọ ka o ji nụrụ bipụ nnupụcha eze. Ka kwesịrị ịkụziri anyị na akpara asa a na-enye gị taa eru echi iricha taa nwa echi ka ezigbo uru ọbara ihe anyị ga-echechasị ka anyị chọta onye ga-atọ ntọala mezie obodo dịka Rochas na ga-ejishi ike mara ihe a ga-eme maka ọtụtụ ndị mmadụ ebego akwa maka nwoke ma kama a na-ebe akwa ma achọpụta ahụ ihe na-eme bịa nyụọ ọkụ a ọzọ nke ka njọ ga-abịakwa. Ndị bụ ndị maara ihe ndị bụ economists ma ihe nwe sens mara ihe a ga-eme n'Imo steeti. Ndewo nọ otu a ka ọ ha n'olu anyị mana enwe ndị na-achọ ịkpọ mana ọ na-aba ahụ ha wee irute anyị aka. Biko anyị ekelela unu na-asị unu biko ebedebe ọbụla unu nọ na-akwadosi Igboamaka biko jidenụ nke unu ji n'obi dị anyị mma n'obi dị anyị ụtọ. Anyị mekwara ihe ndị oyibo na-akpọ appreciate na-asị unu biko onweghị anyị akachahụ mara onye ma nke ọma weta Igbo ga-adị Igbo ga na-aga n'ihu. Aha m bụkwa Delight Amataobi nwanne m nwaanyị biko kelere ya ndị Igbo anyị ndị ọma ndị anyị ji eme ọnụ ụmụ Igbo anyị na-asị unu ndewo nọ biko jidenụ nke unu ji aka. Ndị na-ekili anyị ndị na-achọ ịkwado Igboamaka biko kpọtụrụ na anyị n'igwe zitere anyị ozi na contact@igboamaka.co.uk izite ozi ebe ihe ọbụla i kwuru anyị ga-akpọghachi gị azụ anyị na gị ekwu ị chọkwara ka a gbasara gị ozi o nwere ihe ọbụla ị chọrọ ụmụnne m biko tinye aka n'igwe anyị ga-akpọghachi unu nwee ike nyere unu aka gbasa ozi maka ozi anyị na-aga ebe niile n'ụwa. Anyị nọ na YouTube Igboamaka UK TV nọ na YouTube ozi anyị ihe niile nọcha ebe ahụ dịka a na-ekwu okwu ya. Igboamaka na-akwado ịba fully into Igbo support, Igbo family support. Ebe anyị nọ na Waltham Star anyị nwere suite of offices anyị ga-ebido marriage counseling, Council of Ladi Chichi. Yes, counseling niile dị iche iche. Kpọtakwa ndị ozi bụ ndị ka ya na community lawyers ka na-enyere ndị nwere problem, ndị Igbo anyị nwere problem maka ma nke m ga-eji stacha ya n'Igbo. O nwere ndị nwere problem litigation, immigration, ma ndị jidere ụmụazị aka ọ na-agbajizi ha aka ị na-akpọ ndị ma ndị kansụl na-achọkwa nchụpụ a ga-enye ihe a na-akpọ advice. Igboamaka Studios a na-emepe a family plus Igbo community support segment that support Igbo families in need.
anyị ga-ezipụ ozi anyị mgbe na-adịghị anya kwuoro ihe niile anyị na-eme. Ndewo gbahakwa anyị ga-achọkwa unu kwado anyị ka unu gbasa ozi aghara. First of all, ndị chọrọ inyere ndị Igbo aka ka ha bịa through us. Secondly, ndị nwere mkpa agwa ha ebe unu ga-eje ha rute ha ahụ counselors to help, trained counselors, ha ahụkwa trained community lawyers to help them. Biko nu jide nke unu ji Chukwu gozie unu n'aha Jizọs. Amen. Ndewo. Ndewo. Kedu ife mmelụ mmadụ eji akpụlụ m n'ọnụ? Ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe. Anya m kone kone, anya m kone kone. Kedu ife mmelụ mmadụ eji akpụlụ m n'ọnụ? Kedu ife mmelụ mmadụ eji akpụlụ m n'ọnụ? Ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe. Anya m kone kone, anya m kone kone, ogbenye dịbụ mbụ adị. Ayo, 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 ayo. Ayo akwa ebube bụ onye na-agba ntarị nne. Ayo oge a ka ndị baba ji wee libie nya ba. Ayo ayo ebube. Ayo aka na gbatakatala anụ gbatakata anụ. Ayo apụtazi ọ na-akpa nga. Ayo ayo ndị baba wee lụọ n'oge si ebe a wee pụọ n'anya nke afọ n'ebe dị ka ya. Ayo ayo